Onye bukwere na nwanne ya ah yes yes I'm gonna make her.
Yes, you're highly welcome. Highly welcome. Ụmụnne ndewo nụ. Yes. Ike agwụla anyị. Unfortunately, I'm going to hammer this one with Igbo language live. Ụmụnne ndewo nụ. Ụmụ Igbo ebe niile unu nọ na-abọọla chi unu hie n'ụra asị m ya dịrị unu mma. Ka izu ụka ama m ọ kwọtara ha ọma kemgbe ọtụtụ izu ụka ụbọchị ole ma ole ndị gara aga enwefubile m ike ịbata n'ihi otu ihe si dị. Unu amarala na ndị Igbo si gbakpụgbakpụ gba ngwere ya anyọ ngwala nji. Ma taa asị m elu m ala agaghị m ịbata mee na ụmụ Igbo ada ntị n'ihi ihe ike emeene n'ala Igbo. Ihe ike emeene na ụmụnna anyị n'ikwu na ibe anyị. Eleghị anya ọwụ onye ma eleghị anya ọwụghị onye ma ihe wule gị na-anụ asụsụ a taa n'ihi ndị Igbo si na onye nwe ihe na-eri si ntị gbawa. Enwere m mkpebisi aga m ekwu okwu a n'Igbo taa n'ihi ọwụ ndụmọdụ dị egwu ka m na-enye nwa Igbo. Na-ekele unu ọzọ ndị Igbo ebe niile ụlọ mịawụrụ ma ịkọtasị iwe onye Igbo n'ihi ọtụtụ ndị Igbo si awụkwaghị ihe ndị Igbo. Onye a unu na n'oli ya nwanne unu nwoke ochife akwụọ eziokwu mmụọ akwafe ya kwuo ya nke mbụ na ụwa niile ebe ọbụla ọ nọ ka ọ nọ. Ana m asị ya dịrị unu mma, ya dịrị nwoke mma, dịrị nwaanyị mma, nke ọbụla onye chiri ya zere ya nwanne m. Ana m ekele unu ha anyị n'ọnwa 9 ọnwa 11 n'ime afọ 2020. Ana m asị ya dịrị unu mma. Kelekwe m unu ndị Igbo si ekele zewolu atọ. Ana m asị ya dịrị unu mgbe ndị Igbo ndị ihe ọbụla unu chiri unu zere ya asị mmiri ya kpara ma azụ anwụrụ. Abịara m kpọmkwem taa ka men unu dante na-atụfughị mgbe aghaghị eme chọọ ka ndọrọ akọluchi unu na-arịọ gị biko ịhụ na dịka ị na-anụ olu m na-ahụ m. Ana m arịọ gị ka epịa ya aka kpọm ga shia ya mee ka ndị ọzọ bịa shia ya this program mee ka ọtụtụ ndị hụ ya. Ọ dịghị ihe ọzọ asị m gị nye m ego, asị m gị nye m gold ma sliva. Asị gị ihe naanị ụgwọ ị ga-eji m eshia ya program a ka ọtụtụ ndị hụ ya, ka ọtụtụ ndị ga-ehe nkwuo. Na-atụfughị mgbe agaghị m egbucha oge unu n'ihi nna mụrụ m sị onye ara sọ dị ya nga chikwere nkwa ya chọrọ iji gbalịsi ahịa. Na-atụfughị mgbe ọ wụrụ me na-aghọtachahụ nkwuo ọwụ mmụọ onye Igbo awụkwana nwa afọ Mbaise. Ana m achọkwana iji kwuo okwu n'asụsụ ala amụnna mara na ihe m na-ekwu. Ya wụ awụ nwa afọ Igbo, awụ nwa afọ Igbo amụchiri ike. Nne m na nna m wụcha ndị Igbo, ndị a niile gbachara m okirikiri wụcha ndị Igbo, ndị Igbo ọwụ ndị a na-agọ agọ ọwụ ndị aha m agaghị wụ nwa Imo meje wụrụ sa awụkwaghị m onye Igbo awụ nwa afọ Igbo. Ọ dị otu ihe ma abụọ nke m na-anaghị rụkwa aka taa.
kemgbe ụbọchị izuụka ole gara aga ụbọchị ole gara aga enwefubule m ike ịbịa iguzo n'ihu mba ụwa bịa kwuo okwu a ma taa asị m afụta asa asọwa anya ntị akpa na mbụ ana m na-ele ezinụlọ niile ụmụnne anyị ndị egwuregwu n'obi Igbo ndị egwuregwu n'obi Igbo ndị gọvanọ Rivers steeti bụ Wike kwuru sị na eji egbuchiara ha ụmụ Igbo na-asị ezinụlọ aka si n'obi ana m asị unu gbaghara ka Chineke kasi ezinụlọ unu obi. Ana m asị unu gbaghara ka Chineke kasie ezinụlọ unu obi n'ụtụtụ n'ehihie n'abalị na-asị ya dịrị unu mma dịrị ezinụlọ unu. Ya wuo ji m ohere a na-asị ezinụlọ ndị o metụrụ ndị niile ndị awụ ndị o metụrụ ebe niile dị iche iche ụmụ Igbo ndị a niile ebe niile ndị a nọchaghị ebe ndị a niile ụmụ Igbo juru ndị Igbo niile ebe niile anọghị ana m asị ezinụlọ a kasịrị n'obi. Asị m ka Chineke onye anyị na-ekpere kasị ezinụlọ n'obi ndị egburu ụmụ ha ndị egburu di ha ndị egburu nwunye ha ndị egburu ihe niile nọ n'ezi. Ana m asị Chineke kasị n'obi ụmụnne anyị ndị a niile ihe metụrụ ndị a gọvanọ Rivers steeti nyere ọda steeti eji egbuoro ha. Ana m asị akasị n'obi nke ọdụ ukwuu. Ana m asị ndewone ya dịrị ezinụlọ ụlọ mma. Na-atụfughị mgbe aghaghị m ewu ụkwụ na ihe m kebịa ọtụtụ mgbe ka m na-ekwu okwu na-ajụ sị ndị Igbo ka anyị nwere Igbo ndị Igbo a amaghị m ebe unu si bịa olee otu ọ ga-eji wụrụ na ụmụ Igbo ndị Igbo ka m na-ajụ ajụjụ a olee otu ọ ga-eji wụrụ na ụmụ Igbo ga-enọ enweghị ike iche echiche na ndị Awụsa gwara anyị sị na onions ayọ ọhụ anyị na-eji akpụ ya onions agakwaghị ivute ya. Ndị ebe ka anyị he na ahụ otile toro toro ekwuole m ya mbụ na ụbọchị ole ma ọnwa ole ma ole gara aga na ndị Igbo anyị kpọrọ nwaanyị sayị ma ha adịghị anyị ma ndị Igbo ekwuo na m ekwu ya mgbe ọbụla sị ndị Igbo anyị ọwa eziokwu na anyị ma ha ndị Igbo ọwa eziokwu na unu ma ha ana m echi ya eche akwa anyị nwere ndị prọfesọs ndị ọkaamaracha mana mgbe m nọ na-ele anya n'ọtụtụ ihe niile nwere ike iji mara ndị ma ahụ chọtabere m ebe ndị anyị nọ ịma ahụ nọ ebe ụlọ anyị ọtụtụ ihe ndị nọ ebe ụlọ anyị wụ nwanne imegide nwanne ya nwanne ile nwanne kụpịa ya aka akwai na ahụna ihe mere na Rivers steeti ọ sị na aka gọvanọ Rivers steeti iji n'ụmụ Igbo na-egbuchi agha ahụ ebe niile ọ wụrụ otu awa otu ejighị mee ndị Boko Haram na North iche na o nwere onye Boko Haram ga-arịfụtana iche na a ga-enwe ndị Boko Haram anọ enwe ike ichi ya iche na ọtụtụ ihe niile ndị emegheghị ebe ahụ a ga-eme ya mana ndị Igbo gịnị mere unu ha ndị Igbo gịnị mere unu
iwuru onye Igbo ịbakwala n'ụlọ gị ga-eje chee echiche kpọmkwem. Ị baala n'ụlọ dịka onye Igbo ga-eje chee echiche kpọmkwem. Chee echiche si lekwa ọnọdụ gị n'ala Igbo. Ndị Igbo unu echela echiche m unu m na-ekwu awụkwaghị ụmụ ndomi ndị a amụrụ. M na-ekwu ndị maara ndị na-anụ isi ọnụ nne na nna ha. Anakwaghị m ekwu ndị ke ndị ahịhịa ndị awụghị ṅụ ahịhịa ma onye hụta ada ama ihe kwuru n'ụgawa. Ndị m na-ekwu kpọmkwem ezigbo ndị Igbo ndị a mụsiri ike. Hem na-ajụ unu ndị Igbo anyị oweziokwu na anyị ma ahị oweziokwu na ndị Igbo wu ndị ma ahị ha awụ kpọmkwem ihe m na-anọme na-ajụ ndị Igbo oweziokwu na unu ma ahị oweziokwu na ndị Igbo ma ahị. Achọrọ m ịna asịsa abaala m ụlọ echiche cheelu ala echeele m n'ụtụtụ cheele ehihie chee n'abalị ọtụtụ mgbe n'ime abalị na-ama ehi ụra ihe na-eje eche mgbe ọbụla wụ na echiche m na mmụọ wee na-ajụ sị oweziokwu na ndị Igbo ma ahị na ndị mmadụ na-asị na ndị Igbo kacha ama ahụ ndị Igbo kacha ama ahụ anyị na-agụ ya ndị Igbo ma ahụ ndị Igbo ma ahụ. But ajụjụ abịa wụrụ ndị Igbo anyị ma ahụ ndị Igbo ikwuwe onye Igbo ị ma ahụ. Ihe m chọrọ ịjụ gị ndị Igbo unu ma ahụ ndị Igbo isi ma ahụ ndị Igbo isi unu ma ahụ echeghị m sịwa eziokwu n'onwe m enwere m ọsịsị ya sị ndị Igbo adịghị ama ịma ihe ndị Igbo ji manye agala ụzọ ote ka m kọwara gị. Ndị Igbo adịghị anya ma awụ m onye Igbo akwa mgbe onye Igbo nwafọ Igbo ọmsụga n'oyibo asụga m ya na olu Igbo n'ala Mbaise mụrụ m ọhịa m ji na-akwu okwu a. Mana n'ime ihe niile ndị Igbo amaghị ihe ka m malite n'ebe ị ga-aghọta ya. Olee otu ọ ga-eji wụrụ na ndị Igbo saghị m ahụ ndị Fulani herdsmen abịa n'ala Igbo na-egbu ndị mmadụ na-eme ndị mmadụ. Onye ka egburu na steeti ka onye ka nọ n'Abịa sọwụ na steeti ya, onye ka egburu n'Imo, onye ka Anambra sọwụ na steeti ya, onye ka egburu na Rivers, onye ka Imo sọwụ na steeti ya, onye ka egburu na Lobowu, onye Mbaise sọwụghị onye Mbaise. Ngwale na ha emegheni unu ahụọ na ka ịtọkara bịati chere ka m kọwara gị. Unu ahụ n'otu ndị Awụsa unu si ndị Awụsa ndị iberibe unu na-ejikwa ọnụ unu na ndị Igbo unu si ndị Awụsa ndị iberibe ọkwa ndị ka ahụ mbụ ụkwụ ndị Awụsa ndị iberibe ọkwa ndị ka achụghị egwu ndị Awụsa ndị iberibe ọkwa ndị ka gbagha egwu na ọkụkọ ndị Awụsa ndị iberibe ọkwa ndị ka anaghị agụ ahụ ndị Awụsa ndị iberibe ọkwa ndị ka shi eshi he niile unu kachara mara asọ ndị Awụsa ma ahụ ọ dị ihu n'ụma. Olee ihe iji mara iwuru onye Igbo olee ihe gosisi ma ahụ gwa m otu ihe kpara sị ma ahụ onye Awụsa ahụ isi n'isi ị ga-eti ihe nọ na-amaghị ị gadịghị n'ihe ego ị ga-ile onye Awụsa arịghị ihe gbuo ga-edowe ya la geeti gị tutu ino iti ya akpọkpọ ụmụnne ya ndị ọda nọrọ nga ahụ na-ere ihe ị gaghị n'ego mana ị ga-ile nwanne gị nwoke onye Igbo sọkwụọ gị 3 years advance na shọpụ gị na nga ahụ onye Awụsa ahụ nọ. Onye Awụsa akwana gịla agaghị ọ ga-ịgaje gbara mmiri na-adụ ụgwọ ọ ga-ekwu n'ụlọ gị ahụ were ya jee saa mụ ya ọ ga-eje gbara mmiri nga ahụ were ya gbugbochi ọnụ ya sọ nkwụ ya kpee ekpere ọ dịghị ụgwọ ọ ga-ekwu mana nwanne gị nwoke onye Igbo ga-ekwu ụgwọ tutu ya bata na ke ndị Igbo nọ mahịa ịma ka tọchara bịa ji
onye awụsa ga-akwụ ile ego ahụ gbagidela akpa ya ruo ya ọ ga-elebeke ọ dịghị otu mkpụrụ ya lawa ya ihe nleve niile o ji ya pịakala akpịa kpi na akpịa ya lawa were gị yawa ahụ la ndị Igbo n'ụmahụ mgbale na ka anyị mara ndị awụsa la ndị Igbo onye ka ibi ya ama ahụ ma ndị Fulani onye ka ibi ya ama ahụ iwe welu unu ihe m na-akọwara unu otu ọ dị anaghị agha ụgha ebe a anaghị a na-ekwu otu aha hụrụ ya na-ekwuo ya ọ adịghị oke oyibo a na-asị ọwụwa asụsụ Igbo ka eji ekwu ya biko share ya program a tag ya people lee ndị ahụ niile mara saghị ma ihe ndị Igbo ama m enwere m PhD enwere m ke rubbish ọ dịghị ka ema ahụ ndị Igbo niile nwekwe ka ema ahụ otu nwe ka ema ahụ onye ahụ gwa m sa ya ma ahụ onye ahụ gochi m si ha o ji mara ahụ ya olee ihe ndị Igbo ji mara ahụ olee ihe ndị Igbo ji mara ahụ unu si ndị Awụsa amaghị ka anyị ma ikpecha n'elu unu ma ebe n'elu ka anyị ma ikpe ebe house unu otu iwuru onye Igbo saghị ma ahụ ịmacha ahụ ịgụkpara akwụkwọ eduzoro gasụ oyibo sụgịa alala ere jinjinji gasụcha oyibo ga-akacha aka oyibo gị vuru ọkụ oyibo gị wee gba oyibo gị nde ya ra kotokotom mana onye Awụsa anaghị anụ oyibo bịa ya eluo gị n'ala onye ọzọ nwanne gị ukwu onye Igbo gị jee gụọ ya ahụ ederi ya ahụ ọ ga-ekwu mana ọ ga-eji ya gbuo oge ya wụ ndị Igbo anyị enosina m ahụ unosina m ahụ unosona m ahụ ndị Igbo nosona m ahụ I don't think so ndị Igbo unosona m ahụ echeghị m si ndị Igbo ma ezigbo ha hem ji na-ekwu na ndị Igbo adịghị anyị ma ọkwa onye Igbo ga-egala nọt je dọkịrị ala rụọ ụlọ penti egbe ala akpụkpọ n'ụlọ ya kwadị n'ụlọ ebe o si gawa n'ụlọ nna ya na-ejighị ebe o si gawa onweghị otu mkpụrụ ụlọ ebe ahụ ọkwa ndị Igbo ga-ego ugwu Awụsa ha kwasara arụgha n'ugwu Awụsa n'ụlọ ha ekweli ọ dịghị otu mkpụrụ ha na ya ndị Igbo amaghị ha ọkwa ndị Igbo ga-enọ n'ugwu Awụsa na-akụziri ụmụ ha ka esi asụ Awụsa na-akụziri ihe ka esi asụ Yoruba na-akụziri ihe ka esi asụ Ghana na-akụziri ihe ka esi asụ China mana asụsụ Igbo agaghị ekwe ka ụmụ ha mụrụ ya ndị Igbo amaghị ha ndị Igbo n'usoro ma ha ndị Igbo adịghị ha na ọkwụnụ si ndị Igbo unu ma ha unu ndị Igbo ma oke ha Ghana Lagos ndị Igbo rụchara ebe niile rụju ebe niile kọmpini ebe niile Lagos ngwa bịa na ka ebe ụlọ ha onweghị otu kọmpini na onweghị otu ọnụ ụlọ ọnụ ya onweghị otu mkpụrụ ha emere ha n'ụlọ ha ngwa enwere ihe emere abịa ga ha ejele ihe ndị ahụ arụrụ ya ha ma ikpekwela isi bewe akwa Chineke emebisechara ihe anyị niile elele ihe niile anyị kọrọ ma ha dekwara ndụ ala Owere anyị dị ebe ga-egaje eme invest ga-ajụ Enugu dị ebe ga-egaje eme invest ga-ajụ Anambra dị ebe ga-egaje eme invest ga-ajụ
Umuahia de Abia State de ebe ga-eji mee invest gajo. Aba no ebe ga-eji mee investment gajo. Alambisa mum no ebe ga-eji mee investment gajo. Adezi hite mum no ebe ga-eji mee investment gajo. Ebe lile ndị asịghị lọkwa obi ama invest gajo. Gese ebe ka ga mnawu na Abuja. Ebe ka ga mege nọwu na Abuja. Egagela gileko na Abuja. Ịrụkwara aka na Abuja. Ịrụkwara aka na Abuja. Enwo ọdịnga levuru gị lọ. Enweghị ike mere na ga akpọ na Abuja. Iwewe ndị Awụsa ha agba gị ọkụ. Iwewe ha elehe niile nwere ha elutuo ya. Ịnọkwa na-ebe akwa. Gama ikpekwa again. Ị gaa na n'ọfisis ebe nwere ndị Igbo ka m kpee gị azụ. Ọtụtụ ọfisis niile ndị nwere ndị Igbo anaghị akwesị Igbo. Unu si ndị Igbo ma ọtụtụ ọfis ụlọ ọrụ nọ n'ala Igbo nọ ndị Igbo nọ ma na Lagos ma na Abuja. Ihu onye Yoruba bara na stọọ ịsụgharịala ya asụsụ ha okwu agwụla. Gawuru onye Awụsa hụ onye Awụsa sọrọ ya Awụsa agaghị ekwu asụsụ ọzọ wa asụsụ ala ha agaghị ekwu. Ị ma na ka ka tọkara bịati agara m Abuja jee bee ya n'otu ụlọ ọrụ jelu onye isi nọ nga ahụ onye Igbo meje sụgharị Igbo. Ya sị m wefugodi ịsụ Igbo na ha ma sụkwara ya sụ Igbo m sụwa Bekee n'ihi nga ya nọ na ọwụghị Igbo ha ga-eji bịa ime ya intimidate na adịghị asụsụ Igbo ihe ya nọ nga ọhụrụ ya onye Igbo na Abuja. Onwere onye Awụsa ga-egwu ya nwanne ya, onwere onye Igbo ga-egwu ya. Ejụọla otu ndị Awụsa na-eji agwa nwanne ha ụka ma ihe eladu. Gọvanọ ha eji ha sụrụ ndị bekee. Gọvanọ ndị Awụsa eji ha sụrụ ndị Awụsa bekee. Ma ha eche gwa ha ụka ha na-eji ha sụrụ ha asụsụ ala ha. Ọ dị gọvanọ so ole ndị anyị nwere n'ebe ka anyị na-eji afara ha sọrọ ndị Igbo. Ọ dị ndị ọchịchị anyị niile na-afara ha ejikere ojiji ndị Igbo. Ya nwere onye ka ọ ndị Igbo nọ ma ha echemsi ndị Igbo ma ha asị ndị Igbo ma ha ọ gaghị anyị dị anyị otu a. Asị na anyị ma ezigbo ha ọ gaghị adịrị anyị otu a. Now lekwekwu ya chere m ekwuo ya taa na ọbịala ihu ga-eshi ike n'ala Igbo. Unu ahụ n'anya ọbịala ihu ha ga-eshiri ndị mmadụ ike. Ịma ha ga-eshiri ndị mmadụ ike. Ọtụtụ ndị adabakwaghị uru ọrụ ubi bara. N'ọbịala ihu ha ga-eshiri anyị ike. Olee ụzọ ha ga-eshi ike? Abịara bịa chọfụta na ndị anyị generation anyị nwere bụ generation ndị rere ala. Ire ala ahụ adịghị eji eme ewere ya jee megere gaa na otu ụlọ oriri na nkwari jee rigbarie ya lọhuo bịa chọkwa ala ọdọrị. O nweghị onye mmụọ ya na-arụ ọrụ ịdị productivity. Esi ole ihe anyị ga-eme ka anyị produce wee hwe. Olee otu anyị si eme ka anyị were ala anyị a rụọ ya ya bara anyị uru. Ọdụ onye kọwakwa ji n'ala Igbo. Unu anụ na si adị ndị kọwa ji anyị iri ya nwoke ndị Awụsa. Ede si Awụsa abịaghị. Onions si Awụsa abịaghị. Garị sef ọ dịghị ndị meghe. Onweghị otu mkpụrụ ihe anyị meghe mgbe ọbụla anyị saị na ahụ. Ihe niile wu ihe anyị ga-eji fọ ndụ n'ebe ụlọ anyị. Ndị anyị adịlezi.
ndị anyị elehe ndị a mee abandon, ndị anyị elehe ndị a niile jụ ha sachakwaghị ihe ji ha eme. Ọhọwụ ịgba mvụ ụkwụ gbachaa ya gbafe ya ụcha bịa gagharịwa ọhụ ihe na-arụ kụwachiri the whole street. Agụụ jikwere ihe n'afọ. Ọrụ nna ọtụtụ lere ha fụrụ ala nna ha enwere ihe acres of lands everywhere. Ha hapụ ya gaa na Abuja jee shikiri na-akpa ahụhụ. Ala nna ha juchara n'ụlọ ha. Ọtụtụ ndị Igbo ka nwere the heritage with a lot of lands nna ha nwere. Ịma ha mere ha emeghe ndị abandon gala Lagos jee nọrọ na-agba attach. Ịkpọ ha na fon ha sị nna ha echigborole ha ike. Echete ha sị na ha kọwa ji naanị n'ụlọ ha n'ụlọ agaghị eji ya riju afọ ọzọ ụmụ ha na skuul. Echete ha sị naanị ihe were ala hiri nne rụọ akpụ na-ana akpụ na avụọ ya agaghị gị riju afọ n'ụlọ ha. Echete ha sị na mmanụ naanị akụ naanị ihe ndị a ga-ime ihe erijucha afọ ụmụ ha agba ọkpụrụ ha erie ihe dị zụkwa ụmụ ha na skuul. Mba, ndị Igbo n'usoro ma ha ọ wụ isiokwu nta. Ndị Igbo unu ma ha olee otu iji mara ha? Ihe wụrụ m ma ha gwa m sị ma gosi m ihe iji mara ha. Na onye Igbo ga-ehafụ ala nna ya nwere ala uhe niile nwere ihe n'ụlọ ihe niile nne ya na nna ya kụkara n'ụlọ. Onye Igbo agba atachi na Lagos. Ekpo ya na fon ya sị nwanne adị ihe dị n'ụwa iriju afọ wụ mkpa. Ọ dị ike dịrị dị ka ọjị, ọ dị ike dịrị dị ka akpụ, ọ dị ike dịrị dị ka ịkọ ede, ọ dị ike dịrị dị ijeje mee plantation of plantain, ọ dị ike dịrị dị ịdọ abịrịka. Jụkwana m sị dịkwa ndị dọga ube, ọ dịkwa ndị dọga osisi, ọ dịkwa ndị dọga ngwọ, ọ dịkwa ndị dọga akụ, ọ dịkwa gaa jee mee investigate je chọgharịa gaa hụ na adịkwaghị ndị dọga ya. Ndị Igbo nụma agụụ ga-anyụ ndị Igbo egbe akwụ n'ọbịala ihu lihegere. Ọ dị ike chọga ịba uru ha chọga eme ebe anya ha nọ ka nkọwara unu na Sorok ime ebe ọdụ anya ha nọ n'Oil Company arụọkwara ha egere n'Oil Company. Gajele ma ndị Igbo ole rụọ ya. Gajele ndị Igbo unu sono ma ha. Ndị Igbo unu sono ma ha. Orule mgbe unu ga-ama ahụ, orule mgbe unu ga-ama ahụ ndị Igbo. Ya wana m akwụsị ebe a inwere ozi a jigara ndị Igbo. Ya wụrụ ma ị chọrọ sị ma ahụ gosi ihe ji mara ahụ. Kọmpani gị ahụ ị nwere na Lagos vuri ya lọwalala Mbaise mụ. Factory gị ahụ ị nwere na Abuja vuri ya bịawa n'Ezinite nna anyị nwere ala. Ihe niile ịrụkara na Aba, ịrụrụ ịgaraje rụọ na Abuja, ịgaraje rụọ na Lagos, ịgakwara ga krọs Togo ga-eje rụọ. Ọwa ịmaghị si ihu ya lala nna ọ ga-ega aga. Ịmakwa oke Naijiria ahụ, ịma oke population nọ Naijiria ahụ. O nwere ihe imere mejie ya ma mejie ya omejie na-agaghị echi eriju afọ ụlọ gbaa moto ma ọ bụrụ ihe dị gị n'obi ime ma ị nwee ike kpakọ onwe gị ọnụ. Ndị Igbo unu ma ahụ. Ndị Igbo unu ma ahụ. Ọ wụ eziokwu na unu ma ahụ. Oke, ya wụrụ unu ma ahụ unu gosi ya. Akwụkwọ nsọ sị mmadụ mịa mkpụrụ gosiri nchegharị ya. Ọ wụrụ na unu ma ahụ ndị Igbo unu ma ahụ kpọmkwem. Ọ bụrụ na eziokwu na unu ma ahụ kpọmkwem ndị Igbo mịa na mkpụrụ gosiri nchegharị unu. Mịa na mkpụrụ gosiri nchegharị unu site n'ịkpa agwa, site n'omume unu, site n'ihe unu mere unu anya unu emepe. Ma ọ wụkwa ya ndị Awụsa ma ahụ karịa unu.
ndị Awụsa ma ahụ o karịa unu jụna m akwa hụrụ na security outfit ndị ọzọ ejighị nwe ya ịgala ugwu Awụsa enweghị ya ndị gọvanọ ha agbaghị resilekwe ha eme ya ndị Yoruba agbaghị resilekwe ha ihe na-eme Amotekwu ha eme ya n'ala Igbo na nwere ike imefu ya ajụọ m gị ndị Igbo unu nwere ya olee ebe isi mbụla ala ndị ugwu ga-abịa lọnchi ya sekuriti ha ole ebe ọwụ n'ala Igbo ebe isi mbụ abịara ha bịa lọnchi ya dia security outfit n'ala Igbo emere ya na Lagos ndị Igbo nụmahụ ndị Igbo unu so nụmahụ chai ndị Igbo unu so nụmahụ ndị Igbo unu so nụmahụ ndị Igbo unu so nụmahụ nnọrọ na m echi ya na-ajụsi ndị Igbo anyị mahụ ndị Igbo anyị oweziokwu na anyị ma ndị mmadụ sị anyị ma anyị na-ekwu ya sị anyị ma anyị makwa na ihe gwa onwe anyị eziokwu onweghị ihe anyị ma ọkwa onye ka ị gara US ya nọrọ n'ụlọ ndị ọzọ rụrụ ya nọrọ na ụzọ ndị ọzọ rụrụ ya nọrọ na gas school ndị ọzọ memara gaa ụlọ ọgwụ ndị ọzọ memara gaa na restọrantị ndị ọzọ rụrụ n'ofe ụcha ihe see foto ya postuo ya kpọọ fon ya abawara onye nọ n'ụlọ ya mee ka ya gwa ndị nọ n'ụlọ ụmụ ga shit hole gakwa na ije rụọ ya in your place go and develop that in your place mba US ka mma Canada ka mma London ka mma Europe ka mma onye ọbụla life ebe a ka mma ebe a unu don't you know that you can be a multi-billionaire ndị Igbo n'ụmahụ ọ dị hụrụ ndị Awụsa olefu ndị Awụsa ahụ anyị kpọghasa ma ihe ha dịbaghị ntara dị olefu anyị ịka ha mma ala ha ji ihe na-evu ego na-eshi ishi dịka unu na-ekwu ndị ọzọ na-ekwusị ụmụ na-echichi ishi ama m ndị awụ ndị ọzọ na-ekwu ya sị ndị Awụsa ụmụ na onwe ihuhu dị ego evu gị nwakwenu gị nwa adịghị ụcha fine boy ile nweghị ike ịga ọrụ ugbo fine boy na-enweghị ike ije kọọ akpụ n'ọrụ ugbo fine boy na-enweghị ike iwefụta ihe nnu ya n'isi jee ka ọ ji mara data oge eji iru ya ga fine boy ọrụ ya wụ na Facebook ịrịa ndị mmadụ ego fine boy fine lady ọrụ ya wụ na Facebook iklem hụ na-awụghị fine boy wụ imidri donation from ndị ụwa niile ka enye ya before ya wụrụ human being ndị Igbo fine boy informant ndị Igbo ole ndị Igbo nụmara oge ga-eji chụọ ụzọ ọhụ iji abara onwe gị uru ọhụ ga-eji kewere ya na-ego chegharị aka ịkpọrọ onye ka aha ga-echichiri gị ebe a ọkwa ha ahụ gị chichiri afọ agwụ agụụ jikwe gị n'ime afọ n'ime afọ gị agụụ ji ndị Igbo nụmara ndị Igbo unumara ọweziokwu kunumara ndị Igbo unumara eziokwu achọrọ m ịmata ndị Igbo unumara ya wụrụ unumara unu nchi ya ka m kwụsị ebe a n'ihi iwe ede m I am coming back aga m ekwukwu ya ọzọ aga m alọghachikwa ọzọ biko nwee ozi a share ya mee ka ndị Igbo nwee ike ma otu ala eji ama onye ma ahụ anaghị dịka nwaanyị onye nwunye ya dị ime ọ naghị eji ọnụ abịa gwa ya ndị ma ha mmadụ hụ ya ha makasị nwunye ya dị ime onye nwunye ya dị ime anaghị eji ọnụ akụ mkpo ogbogo nwunye m dị ime ọwụ onye hụ nwunye ya nwaanyị ha makasị ọ dị ime ihe wụrụ ma ị mara ahụ omume anyị dị imewe otu anyị ji akpa agwa otu anyị ji ebu ụma otu anyị ji aga ije otu anyị ji emepe ebe ka anyị otu anyị ji agụlaga ego ebe ụlọ anyị ọhụ ahụ ga-eme anyị ndị mmadụ amarasị anyị ma ahụ
otu anyị ga-eji lebụl anyị jee mepee, jee lebụl anyị rụnwe ya factory, jee lebụl anyị rụnwe indọstrị, jee lebụl anyị developụ villages anyị, jee kpọrọ ndị, mee ka ndị mmadụ ghọta na ebe awụ mba dị ya. Ọhụ ga-eji mere amarasị anyị ma ahụ ọhụ ndị ọcha, ọhụ ejighị mee eji mara sọ ụmụ ahụ ọha ihe eji mara na ndị ọcha ma ahụ n'ihi ndị ọcha agaghị jee gbafuo. Ndị ọcha nọrọ n'obodo ha, ndị ọcha nọ ahụhụ, ndị ọcha nọ mee risaachị chụọ ha agaghị eme ka ha dịrị ha mma. Ndị ka anyị anya naghị iche echiche ha anyị ga-eme n'onwe anyị ya dị mma, iwere wem all the time. N'ihi ndị Igbo anyị anaghị eche echiche sị anyị ma ahụ otu awụleji onye Igbo gị nọ wuru ọda sile n'ụmụ Igbo ibi agbabute gbagbuo ndị mmadụ, gbagbuo ehi ndị na-adị ihe mere. Lekwana ụmụ nwoke ya were ndị eke gbaa ahụ kirikiri. Unahụrụ otu wadị ndị Igbo nọ mahụ onwe ndị Igbo na-ekwu okwu, nwe onye Igbo n'aka na nwe onye Igbo na-asị na nwe onye Igbo na-asị Chileke ndị emerụrụ ala larụọla otu ndị Igbo gịnị mere unu mahụ? Ndị Igbo nọ mahụ ọwa eziokwu na unu mahụ. Ọtụ onye na-afụtanukwu ya, ọtụ onye na-aka nke ọbụla ebe ọbụla kwanagara ego ha gara aga ahụ ha ala ego ha ma nwotile elu ahụ ha ala ego. Unu ajụkwala ebe ndị ọzọ nwụrụ anwụ nọ? Unu ajụkwala ya ndị Igbo? Unu nakwa na unu ajụ ọsị ndị alile nwụrụ anwụ lebe anọ? O nwere pikchọ onyonyo mmadụ sere so onye nọ n'ezi unu ndị ka nwụrụ anwụ ikowechara? Ị gaala je chọpụta ha nne gị, nna gị ma mma gị ma ọpa gị ma ụmụnne gị ndị nwụrụ anwụ? Ị gaala jele onyonyo ahụ anya otu agajụ ọsị ndị olebe anọ? Ị gaala jele moto ọma ha nara ha agba mmadụ ihe ndụ jeju ọsọ ole ebe anọ, ole ebe ka moto ahụ nọ? Ị jụọla nwunye anyị ọma ha lụrụ ha dowu ya tutu ha nwụọ jeju ọsọ ole ebe nwaanyị ahụ na jụọla ha ajụjụ ya? Ị jụọla onye ahụ nwere fat bank akaụntụ ịga na akaụntụ ego ama ya kpukpu ma ndị pakịrị ya n'ala ma ndị liri ya lụọ ala ma ndị ji ya n'isi ma ndị ji ya ruo efe nke ọbụla nọ ihe na-eji kii nke ego ha nọ na-agbagharị? Ị jụọla mma ha nwụọ ha ebe ego ahụ nọ dị anwụọ ha nwụọ? Olee kwena ihe ị ga-eji gaa abịala eme mpompo n'ụwa nye ọdasị egbuchi ụmụnne gị? Gị nọrọ enwe ike iche echiche ha ga-ebara gị uru n'ala Igbo. Ị maghị na ndị Igbo wu mba ọwụkọ ha m iwe dị m iwuru onye ma ahụ ewuru onye Igbo sị gị ma ahụ goshi ya sị ma ahụ ekwewe onye Igbo ma ahụ goshi ya sị ma ahụ ọkwewe onye Igbo ma ahụ goshi ya sị ma ahụ site n'okwukwuru ụka gị, site n'omume gị, site na anyị lerele gị goshi na ịma ahụ ya wụrụ ma ịma ihe adịghị ma ndewo na ndị Igbo. Gee ntị, anyị kwekwu okwu awụ ka ọ dịrị anyị mma. Anyị kwekwu okwu awụ ka ọ dịrị anyị mma. Ma anyị kwekwu ewu awụ dimkpa anaghị nọ n'ụlọ ewu amụọ n'ọbụ. Ma anyị kwere ekwu okwu awụ ka ya wụrụ ma anyị anọkwaghị ụmụ anyị amara eso nzọmụkwụ anyị. Ya wụrụ ma anyị kwu ihe okwu a ụmụ anyị mụchịga, ụmụ a niile amụrụ ma ndị amụrụ n'elu ma ndị amụrụ n'ala, ụmụ adịghị ha agaghị ịkpara aka. Ya wụ na ị mara ihe mana data onye Igbo ihe ị ga-eme ga-abara gị uru wụ na ezinụlọ ụlọ. Ma ị nweghị ala bịa ebe ka anyị menye gị ala, bịa rụọ factory, hafụ Lagos, hafụ Abuja gị lọkala n'ụlọ ọwụ otu ego ahụ ị ga-enwe ya. Ị ka ndị nọ n'ụlọ eriju afọ? Ị ka ndị nọ n'ụlọ eriju afọ? Ị ka jelu dị moto agbọghọ moto ahụ ma ndị ka nọ abroad moto ị na-ese ndị n'ụlọ ole ndị zụrụ ya echi abroad azụghị ya ọ ndị nọ n'ụlọ ọrụ zụrụ ya. Vuru kọntena abụọ taa bula ya ụlọ iru nga ahụ iru ha alagbuo gaa hụ ha nwa ahụ ndị mmadụ azụchia ya gajele go and see ndị Igbo ndị nọ n'ụlọ zụrụ ya echi n'ole weta ego iji kweche echiche
ọdụnye na-akọ ji ọdụnye na-akọ ede ọdụnye na-aplan otu ọ ga-eji je eme plantation ọdụnye ọ ga-eme otu eji ada ube ọdụnye eme otu eji adọ ihe ọbụla onye ọbụla nọwo nna ọgwụla ala bekee ọgwụla ya ohu ọgwụla adịghị ụzọ ndị anyị ma ọgwụla he na-amaghị wu aghụghọ ọ dịghị ụzọ ama aghụghọ mpụ olee otu e ga-eji emegide gị olee otu eji egbu gị olee otu anya ihe na-eleghị anya na-amaghị ndị Igbo unu sono m ahụ ndị Igbo nọ m ahụ amatabele m sono m ahụ gala Abuja na lekwe kemgbe nwa okorobịa akpọwa Nnamdi Kanu beghị akwa ndị Igbo lọwa na ndị Igbo mara na ihu ada onye na-eji ya kpọrọ ha ole ndị ọkụghala isi taa wehu oke protest emere the whole Nigeria the youth fara mee na whole Nigeria ole ndị akpọgha taa ole ndị egburu taa ole ndị iwe na mkpọrọ taa ole ndị agha persecuted taa ole ndị apịaga ame taa ole ndị agbagha ọkụ taa ole ndị egbughe taa ọ ndị Igbo protest niile emere the whole Nigeria protest emere the whole Nigeria youth emere na Abuja emere na Lagos emere the whole state ndị Awụsa ole ka ị nọrọ na apụshiri bịa gbuo ndị Igbo palliative ndị mmadụ dọrọ ya the whole Nigeria ebe ọbụla nyokere ahụ ha eje enwere ndị fochara elu zinki n'ugwu Awụsa n'ala Igbo n'otu o ji nwụrụ ndị Igbo nyọrọ dala agbagbu ụmụnne gbagbuo all of them ngwa gbawa koko gbawa na ndị Igbo protest emere the whole Nigeria ndị ọ ga-afọrọ bụ ndị Igbo ga ndị egbuwe ndị Igbo ndị egburu n'otu nwaanyị naanị nwere ndị Igbo ndị egburu nwunye ha ndị Igbo ga-awụ ndị egburu di ihe ha fụ ụmụntakịrị ndị Igbo ga-awụ ndị egbu shu ndị ọchịchị anya nọrọ otu a Black Lives Matters ndị Igbo esonye Black Lives Matters ndị Igbo esonye ya ndị Igbo nọ ma ahụ ndị Igbo nọ ma ahụ ahụbụla m sono ma ahụ ndị Igbo nọ ma ahụ amamsi ndị Igbo ma achọfụtabere m ya ịgwaghị eziokwu biko aghọtaghịrị m mana ana m agwa gị na aghọtabere m ma ndị Igbo anyị ma ahụ otu dị mma o nwere ike ọ dị ka bọt adịghị mma anya ma ndị Igbo anyị chọrọ na anaghị achọ ka anyị na otu ahụ dị ga agwa ya otu ahụ ha ahụhụ mba ka mụ ka agaghị iji amamihe ihe mere ihe were amamihe Chineke nyere ihe kụọ ya ọkpọ anweghị ọkpọ gbuo onweghị mvọ mana otu ọ dị tutu ha eme mba ndị Igbo unu ma ahụ ndị Igbo unu ma ahụ unu eme n'iwe na-egbe m ọ dịghị ndị okenye na-akwu okwu ọ dị ndị na-akpọghachi ụmụntakịrị azụ ọ dị ndị na-asị mgbe a mụrụ m n'ụwa nna mụrụ m nna ha ejighị echicha eze eji gwa m ebe ọnwụ n'ala Igbo agụụ ma na-egbuwe ndị mmadụ na Novemba n'ala Igbo a na-eme eme n'ala Igbo
November, end of then October, end in November. Egwushwalaji. Ikwere mara ekele ya sịrị bịa were ji n'ọba. Ebe ọbụla ị gara enye gị ji. Ọmụgodi ma dị ka ị nwere, people will give you. But taa we ya wụ ha ihu. Ndị mmadụ ma ire na November agụụla egwu ha. Ndị Igbo unu ma ahụ. Akwụnụ ma ahụ. Ka m kwụsị ebe a. Taa bụghị ka eche mbụ. I am coming back and chee bụ echiche. Chee ya echiche. Ebe ha taa chee echiche. Ibi na mansion awụ nga ọ dị. Chee echiche. Ka ọ dịrị unu mma.